igwe mmadụ ekene mụnụ kenesi unu ike Igbo ndị ọma eje mba anya wuchie dịka anyị na-esi awuchi kwa mgbe n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ebe ka ihe niile na-eme n'izu ụka gara aga anyị wetara unu ihe na-eme n'obodo anyị tụgasịrị ọnụ na ụmụ ihe daṅa dịka na emume ndị dịgasị daṅa na-eme n'ala Igbo wee wulu ka o si dị anụ nwempi ebelesatara mpi asata nwempi pụta mpi site n'isi nne ya gbaka abịa n'azụ nwee ọrụ pelete nwee ikpokwa nwee ma ọkpa anya afọ igwe nwee azụ isi ka a na-akpọ panta nke ile bala ulu wee kwuo si na onye ọnwụ na bala ulu bala onwe ulu niile na-enye azụ isi ahụ ya niile wulu ulu gbaka eji bịa na nnụnụ nweta mmụ ichoku onye nke eji ichoku malụ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn aha mmawolesi maazị Charles O Ikwu Egbu ana m asị unu daalụrị nne isiokwu anyị n'ụbọchị nke taata ya awụkpọkpo ja mana ka o si dị masị na ngwugwu ahịa atọ n'ọbala ulu na a na-agbụ ya mbọ ọwụlọ sọmmụ etinye ọnụ na ya bụ isiokwu masị na omenụ ya mmiri ọfụma n'ebe unu omegbulu onwe ya nọ n'ọkwazi ebe a ka okwugbulu onwe ya nọ o nwere agadaga nwa ikolobịa mụ na ya na-abụghị esote ọnụ na ya wuo okwu nwoke ji ọfọ jide ogo a na-asị n'onu ndị iti let us hear from the horse's mouth mụ nwa kwuo ụmụ ichoku kwuo na otegbe horse atawala afụfụ ka ozie kwuo si let us hear from the donkey's mouth or the elephant's mouth ka anyị nụ n'onu ka ọ kọwala anyị onye ọgwụgwa gbọ nna ndị Igbo kọwa Igbo ndị ọma ekele m unu abụ m unu nwoke eze ji ọfọ unu nke ji ọfọ jiri ogo dịka ọ gwara unu mụ na ya ga na ebe a taa leba isiokwu a nke agbara ọkpụrụkpụ ọ ga-ewetara unu anya ana m asị unu nọ nke ọma ka anyị na-emerụ n'ihe dị otu a ọkụsibedụbọ nwanne m daalụrị nne ịmanụ na ịnene anya na ka anyị bido kenele na ụmụ ife ndị gagasịgo ofe aga na ọdaṅa amakọ mmiri na-eme ihe gbasara asọmpi egwuregwu bọọlụ na ịmago ndị a gbagasịgo ofe aga anyị buru ya bata na 18 ka anyị lebe anya egbe ntụ ụdị a na-ekwu ka anyị nwee ike mee ndị ọma nọ n'ụlọ ekiri anyị maka ịmago na ọwụlọ mmadụ niile dịka esi nọ na Lagos o nwere ụdị oyi emeli nọ na trafik ebido kwuo mgbe anyị agba bọọlụ nọ na trafik agbacha bọọlụ ndị be ga-esi eli nri ligecha na ụmụ akwụkwọ anabọọla tupu mana onye ahụ o nwere onyonyo a na-eme nke ndị China wepụtara nke ha na-ebu n'aka ịnọ ebe anyị na trafik gị na-ekikere egwuregwu bọọlụ ọ na-awụ mmadụ ịnụ na-akọzi ibe anyị ha ọ na mmadụ niile na-agụ ede ọ na mmadụ niile isi hụ onwe onye idujere akwụkwọ iche o nwere ekwentị ndị China wepụtara eji ele bọọlụ ọ bụrụ na mmadụ niile ya apịnwu n'obo gị chọọ onye nọ gị n'akụkụ sị ya pinyere gị ya ka ile bọọlụ ma ọ bụrụ na ifele ya ekwu onye ọ na mmadụ niile kpụrụ nkwu anya ma nwere ihe mere nụ otu ihe na-agụsị ihe a na-akpọ ihere ọ bụ ihe jọgburu onwe ya ka m gwa unu ọ bụrụ na ịwụ onye na-eme ihere mee ihere ime ihe ọjọọ ọ bụghị ihe ọma ma ị maghị ga eju ajụjụ onye ajụjụ anaghị ekwu ụzọ ibezie mana ọ bụkwa na ngwa o nwere ndị ya emeje onwe mma gụọ onye nwa n'onu mgbe gboo gara aga Igbo ndị ọmụ na-afụgo ka Premier League agbapụ unu afụgo ndị tolu n'ugo na anya bụ asọmpi ndị Man City Manchester isi nna m amana ya ihe gbasara egwuregwu mana ọwụlọ na akwa nke ndị Pep Guardiola ahaziri nya nwoke ọ bụrụ na ile anya ya ka ndị na-agba ele aja n'ukwu ka ebido ke n'ebe anyị ebe bọọlụ gwụrụ ọ bụ ndị Arsenal ka mụ na ha nọ ọ bụrụ na ile anya ihe otu chelekele ka m kọọ gị ọnụ na ịgba aka ka ọkụkọ ma anụ unu nọ n'Europe ka ije ị na-afụlụ kpụ ka ebe gị nwa nọ lapụkewe anọ mebere machi ekweghị na sizin nke apụtala mba ya bụrụ ka na-agba ele aja n'ukwu mana anyị na-anọ mebere na chi ekweghị ndị Bayern Munich ndị Dortmund jizi eme egwuregwu ndị Dortmund ewerele nke ebe ahụ ngwa nsogbu adịrọ ka anyị dadụ n'aka n'ọnụ n'ihe na-ebe n'obodo nke ndị ị na-ekwu maka nsogbu onwe ihe na-ekwu n'isi Man City na Pep Guardiola ọ bụrụ na ile anya mgbe ahụ a na-agba ịma mgbe a na-agba nke ndị Man City ka a na-agba nke ndị Liverpool egwuregwu ma Chelsea ma Leicester ma ndị ka ji ndị Man U kpụọ isi ndị Cardiff ọ bụrụ na ile anya hụ ndị Liverpool mgbe ahụ ha nọ ha wee nye goolu kemgbe ahụ ha nụta na Mure enyere ndị Brighton ha niile obi ma na-eme abịame ekewa onyonyo ụzọ na begosi ndị fan be mekọlụ ha ṅụrụ Chineke na ọbụkwara a na-ekwu ya Aguero eme gịnị asụbaghị ebe ahụ
a na-ekwukwe ya eme gịnị asụba nke abụọ ihe nke anọ asụnye nke atọ. mana o nwere ihe na-abịa agbanwoju m anya na ka usoro nye anwa Amadou Pep Guardiola ji akụzi asọmpi egwuregwu bọọlụ nke ọ na-eme ọbịa kụzichala ọ na-adị ka a na-azụ okwe eti ogwe eri okwe maka ibe n'ebe otu asọmpi egwuregwu ọbụla ọje na ajeje kụzie inene Barcelona efu ihe anya asọmpi ịma ihe ha mụtara n'aka ndị Arsenal ịma ndị Arsenal na-agba bọọlụ ya dị ka ebe a na-ete ofe a na-ebi oke a na-eme ya pa ọ ebe a mụtara ka ahụ mgbe nwanne ugbu a kwa eme ọkụ unu n'ọnụ ugbu a kwa ha nọkwa Europa final ị ga-ahụ ha ga-eburu ya eburu ọkwa na unu agụgụ nwaanyị wee gbuo unu ebechapụ ha n'unu anaghị anwụ ndị Arsenal fans niile ụwa niile mana unu nwaanyị egwu ha n'unu ebechapụ ha n'unu anaghị anwụ unu ndị Chelsea ikwuo gịnị na Champions League maka na-enye bụ egwu ọnụ na June ka a ya agbanye m egwu ịma n'ụbọchị ahụ ndị Liverpool sọrọ ya ndị Barcelona a na-agwa gị na Chineke si n'eluigwe gbatuo nọnyere ndị Liverpool kwụọ egwu bọọlụ ahụ ụbọchị ahụ ọ bụrụ na ile anya ịma na ndị na-ele anya ole ha na-akpọ ha ndị pundit ha sị na o nweghị ihe ga-eme ka ndị Barcelona ghara itinye otu ọkpụ ịma na ha tinye otu ọkpụ goolu ebe ahụ mana ile anya o teghị aka ebidoro egwu bọọlụ ahụ origi erie ya ịma asị na ihe ọma na-esi n'aha origi ya orie ya ndị Barcelona ka ha mara ha na-eme ọ nwere ihe nke ọzọ ịma otu aha ha na-ada sọ na bụ winja na ya ahụ na ọsịnabụ winja datu ma winja na ya ahụ ya o were ya nyụba ya ebe ahụ nke abụọ abaa a na-echọrọ egwuregwu origi abịakwa winja na ya nyụbakwa ya nke ikpeazụ ahụ ka origi ogwere ya gịnị ribe ya ebe ahụ ọzọ echena egwuregwu refras na egwuregwu ihe niile gwụrụ agwụ ka agwụla mgbe ihe niile lacha ofe nke tụkwara m ụjọ nke ndị Ajax mana o wutere m mbanekwa anya ma asịkụsị kwuwe ka anya bụ ihe si wee gaa o wutere m rinne maka ịnene ụmụaka aja asaa ụmụaka 18 years 19 years 21 years wee wule elu ụmụ ekwesịrị iwe elu ịmakwa mgbe ekwesịrị asị m kwuo m wichoku m ka enye ikpe ma ọ wụrụ wee nye ya ka ikpe nsị mgbe ụmụaka dunachara Real Madrid eje tee ha ule na Bernabeu jee na Juventus masị Ronaldo m ihe tee ha ule mgbe a gbachara na aka si ebulu Champions League bi ụmụaka ihe dị mkpa n'ọdụ hụ nwatakịrị nọrọ n'elu ọ ga-ahụ ndị ya ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ndị Ajax ahụ na ụwa ọkamma n'ama ha rute n'ụlọ ha gbawa nyụpa ọ bụrụ na ile anya akwa ha nyere nke mbụ nye nke abụọ ihe m mediri m nweta bụ na m nọnyere ha n'ihi na nwanne anyị nwoke nọrọ ha na ọnụ goolu ngwenye Cameroon ka m nọnyere ha ya na afọ onye na-esote afọ onye na-achọjọ onye ọ na ya wutara m nke ukwuu na ọ nara ilekwa anya anyị nwekwara na Tottenham nwekwara nwanne anyị nọkwa ebe ahụ Wanyama Ali Dele Ali apụ nke Dele Ali mba nwanna na ele anya ọ gbawala ndị England Sissoko bụkwa nwanne gị ọwụlọ nna ọ gbawala ndị England ya hapụ a ga-etupu ya amaghị ihe a na-etufu ọlọ nwanne anyị afọ onye na afọ onye Wanyama na nwanne nna ma ka ọsọ nwanna ma onye ka anyị nọ ndị ka afọ nwanne ha Agụmba mana ọ bụrụ niile anyị abịa na agba nke ikpeazụ ebe ndị Liverpool na ndị ha nọ ka ihe ha ga-emezi ya ole ndị nọnyere dịka o si dị ihe gbasara asọmpi egwuregwu nya Champions League n'ikpeazụ ụlọ final ya wụ Liverpool na Tottenham ị na-ele anya ndị nna agbaela aja n'ukwu na England nsi bụ ha bụ onye Champions League Manchester City ana m agbaele ha aja n'ukwu ha pụgwe ebe ọzọ m edovezi enye wee wụrụ na ebe wụ na nwanna anọ si nwanna anya bute nya bụ iko na tawakwa na obutelie ndị ọwụna gbara bọọlụ ọfụma ha lacha oloma wee wụ na ana m ekwu ebe Adelali na olu onye nyere m ofu ọkpụ na eweli edu na Liverpool ọgwụkwa na omenwe ozi ụdị a nsị ndị ọwụna gbara bọọlụ ọfụma ha lacha oloma ndị Liverpool ma nwanne anyị nwoke Salah ma nwanne anyị nwoke Sane ha ga ebe ahụ sabacha ya saba ebe ahụ ka ali ahụ hụ ndị Naịjirịa si na onwe ndị ọhụrụ ọ ya alịgalịkwa n'ime post Liverpool ọ lịgalịa ma Kane o were ụtalị Kane ọ lịa ụtalị ọnyụchacha ha anya akwa ndị ọzọ were ụtalị kejie ya okwu onye echigata azụ Igbo ndị ọma eje mbụ na abụọ ka anyị si wee n'aka penyewa okwu anyị ka agwa m unu na ngwọ na ya atọghete na ọbala ulu na-agbalị mbọ
isiokwu anyị ma anyị na-abata agba nke ịbọfụ na mgbige na ntị ka ideje n'ebe ọwụna wụ nwa naanị iyi n'ime nna na nna kedu onye a na-atụta ma onwe ka esi zụkọta nwa awụ na nwa naanị iyi sonyela anyị ka anyị dobere nwebele ezumike echefukwana na ịchọ ka izitela anyị ozi jee na ọha nta akụkọ niile ma Instagram ma YouTube ma Twitter anyị nọzụ ebe niile ma ihu akwụkwọ nke Facebook ọkawo @isimbido TV sonyela anyị ka anyị dobere nwebele ezumike anyị chịkọta azụ anyị aka pịala nye okwu ọnụ na-aga n'ihu sonyela na anyị